Maka na alụsị na-ekwu okwu, alụsị na-ebute ego, alụsị na-azụ igbo ndụ. egwu maka na alụsị Igbo otito ko na-eli ụdị a ka Chukwu na-elikwu otito onye eze na mụ kelele anyị mere ka ike na alụsị alụsị nke n'omili maka na otito ka alụobi na-agụ na-eri anyị bịara ka anyị too onye maka ọrụ ọma na alụ ụwa niile otu a ka anyị ji etokwutu ụka n'ụwa arọbute okwute maka na ọ bụ Chukwu kele alụsị si aja elu n'ụwa ka ọlụwalụ ụwa niile ọlụ ọma kiliga alụsị oge n'obile onye eze na mụ kelele maka na iwe anyị ji kwuo okwu a bụ na alụsị na-egbu mmadụ ma mmadụ mebe alụsị agbagotere n'igwe na enugwa enwere nwayọ nwee kọwaa ya uwe agwazi aka ebe isi nwee aka o ji nwee izizi alụsị na bụ obi ọ bụ Chukwu nyere alụsị pọwa alụsị nke n'obili arụ ogbute ogbute kiri ka alụsị enwere Igbo bụ onwe ikpe nzu nọ n'obili na nne nwaanyị ka alụsị alụsị na-ekwu okwu a na-ebute ego ịchọghị mara ebe ọ dị ịgaba akwụleri akwụleri ezi akwụle akwụleri ezi akwụ na mgbe na mgbe na mgbe na-agwụ egwu egwu ejuwo na mgbe mgbe na-agwụ egwu arụbi na mgbe alụsị nke n'obile gị ma agba m nzu dịrị mmadụ zọ na agbara uni na mgbe alụsị oge n'obili gị ma agba m nzu na mụnwa cheke gwetara chere ejuru ejuwo nke n'obili na nne nwaanyị alụsị ndị iri obodo mmadụ na-enye alụsị nri ihe kwasị mmadụ na-enye alụsị nri Chief Prince Egbunike Obili O so na mmọnwụ ka mmọnwụ, alụsị mere onye ọ na-atụrụ. O so na mmọnwụ ka mmọnwụ, alụsị mere onye ọ na-atụrụ. Nwatinyelugo Nwatinyelugo bịa nụ nwoke wagbuleri maka na ọ pụtara na alụsị nle alụsị ide ebute alụsị nke n'obili n'obili na nne nwaanyị ọka alụsị nnọọ mmadụ ka eji nche eze onye na na nwuru kelele o. Wọ́n mú kene kábẹ́sí ọ̀yà kùyẹ́ Ugọba Egbunike Obili ife ka ụmụ nwaanyị ife ka ụmụ agbara niile aja nwaanyị esi nwaanyị na mụ keleli egwu na-esi na alụsị alụsị nke n'obili o nke n'obili na nne nwaanyị alụsị ndị ije obodo egbe o soro mmanwụ ka mmanwụ alụsị mara ọhịa na-atụle ewe alụsị nke n'obili egbe nọ anyị jee kene gasị na ike egwuregwu onye eze na mụ kelele onges na ike egwuregwu gasị na ike egwuregwu onye eze na mụ mkpoli egbe ya bụ iworie Jesi ike m na m ọ sị m ji etela alụsị egwu alụsị nke n'obili na nne nwaanyị maka ọlụ ọma ọlụ ya ya ka o ji gba m egwu ọsị m ji etela alụsị egwu ijele mmanwụ onye na na m ukeleli o onge siri ike m nwachi mara eze na ikolobịa onye eze na onye akpọrọ m ọsị m ji ejeli egwu ọsị m ji ejeli alụsị egwu alụsị nke n'obili na nne nwaanyị maka ọlụ ọma ọlụli o igbo iwu anakwuleri fọmọlá akụ na ikolobịa gasịrị kemreme gasi mụ kana chidarawe lọlọ mma ọsọdị ama akụ bịanụ lọlọ achalugo nwanyị oli akwa igbo dị na guleri igboro onye eze na mụ keneli egwu na-esi na alụsị alụsị nkelobili nkelobili na nne nwaanyị iji bie ma alụsị na-ekwu okwu ya ma alụsị na-anya ndụ alụsị na-enye akụnụba n'ebe ọmụ nọrọ mee alụsị elobili egwe alụsị nwere igbo bụ nwe ikpe nzu ọ bụ na-alụ ọrụ agwọ anyabụ ọrụ ọrụ ebere omume egbe alụsị nkere obili ọ bụ na-azụ ọbịa ma nyabụ ọbịa na-ebere omume egbe nọ alụsị nkere obili egbe alụsị nwere igbo onwe igbozu maka alụsị na-ekwu okwu ya ma play recording n'ezi agbụrụ otu alụsị dị iri obodo alụsị nke n'obili mmanwụ alụsị enwere ugo bịa rụọ ihe ewe elele egwu n'obodo anyị jee kene arọnụ nwanne m arọnụ nwanne m onye nwe nze n'ụzọ onye obodo yàrá chairman abulote aguleri nínà arọnù wọn dẹbẹ wọn sì mú kàná arúsí ngelóbili ọkọ ọlọmọ náà lóye wọn nínà ngelóbili ẹnẹ wọn arúsí wọn lè bọ̀bọ̀ mi ọdún wọn náà kú ewu wọ́n sọ̀rọ̀ mọ́wó ká mọ́wó alụsị mara ọyọ na-atụle wewe Arụsị mere onye ọ na-atụrụ. alụsị nke n'obili O so na mmọnwụ ka mmọnwụ. Arụsị mere onye ọ na-atụrụ. O so na mmọnwụ ka mmọnwụ. Arụsị mere onye ọ na-atụrụ. anyị jee kene amaliwu rose mary na mụ kenelia aka egode ndị a bụ ndị na-ejela alụsị nke n'obili ozi onye eze na mụ kenelia alụsị nke n'obili nke n'obili ata nwaanyị alụsị nwere igbo alụsị a na-eji obodo egbe egwu ejiri ego mekarụ egwu ahụ egwu alụsị alụsị ga-ere obili egwebe nụ alụsị nwere igbo bụ obere ụmụ na-egwu egwu ele egwu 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 alụsị ga-ere obili egwu edegwu iyelega ije obodo alụsị na-egwu egwu ebe a Alụsị ngerobili ka anyị jee kenekwo alụsị ọnwa na Aguleri otu. Egwu anyị eje obodo ego. Anyị jee kene oke alụsị. Ya bụ agbasịrị. Agbasịrị ngerobili. Eze alụsị ngerobili. Agbasịrị gwara m ukelele. Eze alụsị alụsị ngerobili. Agbasịrị oke alụsị nwere ibu nwekwe nzu. Alụsị na-emela ọ na-atụ. Alụsị ngerobili egwu ebe rụọ. Alụsị nwere igbo bụ mmanwụ elekere yo. Nne m ogwe wejeleke ije obodo. Anyị jee kene obi na nwa amaka onye eze na mbụ kenelie obi na nwa amaka akpa Aguleri owu ejeje obodo odi dị mmiri obodo obi na nwa amaka akpa Aguleri na mbụ kenelie. Anyị jee kene alụsị alụsị nke n'omili nwa alụsị oge n'omili ebe n'elu. Egwu na-etili alụsị ụmụ alụsị na-etili egwu ebe alụsị nke n'omili n'omili na nne nwanyị onwere igbo dị kalie omiri na-atụ anya ma ndebe ibe na-abịara ọgwụgwụ. Jọba alụsị nke n'omili ọmọ eche n'obodo oyibo mana iwe a na-agụrụ gị ọgwụ mgbe. Jọba alụsị nke n'omili egbe nọ nke n'omili na nne nwanyị alụsị nwere igbo gburu ebe alụsị na-eme egwu. O so na mmọnwụ ka mmọnwụ. Alụsị mere onye ọ na-atụrụ. Alụsị nke n'omili O so na mmọnwụ ka mmanwụ egwu egwu jeleka ije okwu. Alụsị mere onye ọ na-atụrụ. O so na mmọnwụ ka mmọnwụ. Alụsị mere onye ọ na-atụrụ. Nwanne m nwa ọgba aka erụgbolozi ayabara ka agwọ alụsị egwu ọkwazikwa mgbe egwu agbalịkọlise gbọgbagwe abara nwanne m ayọrọgbolo egwu na-eji alụsị alụsị nke obili Aguleri ayọrọgbolo ime ọjọọ gbọgbagwe ndị ezagwara ọbịa ọgwara nna m na mụrụ na mụ nwoke Igbo abịa ọgbọ mbọrọ. Ndị aka ọ dị-ebi ọbụrụ m ọrụ ga-adị so ma gba nzu egwu amara m nzọ ma gba nzu egwu mụrụ m nne m anyị rụrụ gbolo oge m ọla bụ alịbụ nzu ha egwu mara gbara oo amara m nzọ mara arụrụ m ọrụ abalị nwazụkwa m egwu egwu na agwara alụso alụso nkere omili nwazụkwa m nwoke okwu alụso nwere atụrụ awụ nwanne m egwu mara gbara oo. Anyị ji ekere Igbo ri na agwara mgbulu egwu asọmpi agwa arụsị egwu arụsị nkere obili gasiri jẹ egwu ní ọ̀pọ̀lọpọ̀ àpàlẹ́ òbí àwùlé èrè múlẹ̀ àlágbó káyé jẹ́ kàdá àpá sẹ́ẹ̀lù pàtàkì àmúgbó sẹ́ẹ̀lù wọn kúlẹ̀ rẹ̀ ó di kẹ́ ẹ̀ láyé rẹ̀ mọ́ pàtàkì àmúgbó. igbo mụrụ nwanne m egwu na-ete alụso ọgwa nkere obili ma salụ jeke ọyị mụ ereli akụ ọbụleri mụlya na ahụ ọkalịsi egwu ereli akụ nwanne m akaligo egwu tụrụ nso chukwu mụrụ nwanne m egwu nwere marụ egwu na-agwụla alụso ọgwa nkere obili tụrụ nso agwụ mụrụ nwanne m ọnwa egwu mọbílá pọ́tì wọ́pùlẹ̀ tó kúmọ̀lá wà lámẹ́ egwu nàkúlá lóso àì mọbílá pọ́tì múnà wà lámẹ́ láì bọ̀lọ̀bọ̀lọ̀ ọgbọ́ jẹ́kẹ́rẹ́ jà ní ẹjọ́ ìjọ ọmọdé wa ajá ni wọ́pùlẹ̀ tó kúmọ̀lá wà lámẹ́ èjì wẹ̀ bílíọ̀ ọmọdé mọ́ ọkẹ́ mọ́ ẹ̀ gbogbo àì jẹ́ kẹ́ nàlẹ́ àtọ̀ èjì wẹ̀ bílíọ̀ egwu nàkúlá lóso ọmọdé wa kí gbogbo. Onye